The man by a canoe, no chief doctor, ya chief Okafor, Kina Ekiri, Obiabo is in the Dibanil Nobo, the Nubiabo chairman, task force, in the herbalist in on southeast. Nketata, I actually matter ụmụ ihe dịgasị aya gbagojula ya nke ndị mmadụ na-ekwu nakwa ihe na-ebutere ndị mmadụ ọnọdụ na-adịchaghị mma a na-eme ọ dịka adị eme chief ewe ụfọdụ na-emegasị ụmụ ihe ụfọdụ asị na jili ya na-eme nganga anyị chọrọ ịmata na ihe ahụ bụ eziokwu mmadụ iwere oke mmadụ ma ọ bụ onye tọrọ mmadụ wee rie oke ya ọ bụ alụ ọ gbata uhie ọ na-ebutere mmadụ ndewo ekele ndị ọ bụghị ezigbo ihe mmadụ iri oke ihe ruoro onye ọzọ o mee na ya karịrị ya ma ọ bụ rie ya na onwe ihe ya ga-eme ọ bụrụ ezigbo ihe onye na-eri ga-amara ama na ihe niile a na-eme n'ụwa abụzụghị kịta anyị nọ ndụ ka anyị ga-atacha ahụhụ ya ụfọdụ bụ nke a rizavụ bụ spirit na-aga ide ụwa erizavụ na ụbọchị e mere kwechọọ ya ahụhụ ya ọ baa na ụmụ ya ụmụ ihe ndị a na-akpata ya anọkọtasị na ihe emetere emete ọnya bụ ihe ahụ chief ihe ị na-ekwu bụ na mmadụ iri oke mmadụ adịghị mma ọ dịrọ mma cha maka na ụfọdụ bụ ndị ije n'ime ime obodo e were maka na onye ahụ bụ ogbenye na onwere onye ga-ajụ ese ha na-ewele ụfọdụ bụ ndị a nachara m ana maka na nna ha anọ ya na-ewere onye ga-ajụrụ ha ese ụfọdụ bụkwanụ ndị ọbọsọsọ ọsọ a na-anakọziri mmadụ ma nwunye ụfọdụ bụ ndị mmadụ na mmadụ ga-emekọ biznes orie ọ sị na-ewe ihe ọ na-ewe ihe ọ sọkwa ya je mee maka na ọ ma na ọkpọ o ji ego ọkpọ ndị uwe ojii ma ndị ugbo ọgwụ na ọ ga-emere ya ebe a onye nọ n'ọnọdụ dị otu a kedu ihe ị ga-agwụ ya ya bụ onye a na-emegbu emegbu sị ya na-enwe ihe ọ ga-eme eziokwu onye a na-emegbu emegbu bịakwa ma ọ chọta m a ga-enyekwere ya aka maka na ọga m igwe ọzọ na-amara oge ọnụ ndụ bụ ịbịa okwu ọ sịrị na onye na-enweghị nwatakịrị si na-enweghị nna na-ebe akwa na ya enweghị nna na onye a achọghị iwe nna maka na nna juru ebe niile ihe o ji ekwu na ọ na-agba ọgụ onye na-emegbu emegbu ihe o ji ekwu na ọ na-agba ọgụ wogbe ihe o ji ekwu na ọ naghị ara ike ịnọ ebe na-akpagide mmadụ ma emegide mmadụ etu ọmụnwa na onwe m nọ kịta ndị be anyị niile ma ụmụnna m ma ohe obodo be nna m niile ịjụọ ha maka ma ha ga-akọrọ ọfụma ndị ha ụlọ ekwu okwu ihe gbasara ihe dị etu adịta naanị ihe akwụ ọtọ nsị abịa ihu ya na-ekwe ya aka madụ ọkwa ya mebie ihu ba moto na arụghị eso ekwe m unu ha jiri ya mara m ọ nwere ihe a ga na-akpasịkwa ka ejezie m ọ sịghị mba na ma ama nkwekwe bịa na nke and ha ma nkweji m ya ihe njiri ekwu ya bụ na onye na-eri nke ya ma onye na-emegide n'ụdị a o nwekwara ọsọ nwere ike ịgbatị obere n'ike chukwu na ọdịnala anafụtara ehi ya hụ na eri ihe ụfọdụ bụ ndị ga-achọ ụfọdụ bụ ndị eriri ego ha ụgwọ ọtụtụ ndị kpọrọ m na fon si m na ya na mmadụ be biznes eri ego eme nke ya bịa ngwa sha na onwe ihe a ga-eme na ya ejego ibe nke eme ihe ji ibe eme ihe ji ibe eme ihe ji nsị a na ị na-ejebe ndị 419 na-eme ihe ijebeghị ebe a ga-eme ihe akwụọ ụgwọ ejighị ọkwụghọkwa ya by force ọkwụọ ya by fire ọkwụọ ụgwọ ojighị so ndị na-eri ego mmadụ ha kwụsị iri ya disem iri ego a ka eji rie ego m nwanne ebe a na-ekwu okwu n'ụlọ tax force 25 good years and akwụghị m 1 naira akwụghị m kọpọ bọsa akwụzi anyị ụgwọ anyị akwụ anyị nọ n'Abuja wakọpọ ụgwọ m na akpa anyị na-ebe agbalikpo ya na aghịrị na anyị ụgwọ ego to the end onye kwụrụ ego na akaụntụ ya rie ego amaruo tata onye Igbo rie ego anyị rie onye anya 55 billion naira ahụhụ nta 25 years na ifiri na ọ dị mma onwe ihe niile mmarị m ga-eme dị onye ha che na akwụkwọ onweghị onye ahụhọrọ m ofu onye ndị task force niile over 100 anyị dị 1800
ma ndị agụ gburugburu ụmụ ya ma ndị ike kwụsịrị owezi ha ga-eme mana anyị gbachara ya chukwu na ọdịnala soro anyị n'ọgụ ọfụma ọfụma ihe ji na-ekwu ya mmadụ iri ego mana adọrọ mma onye ọbụla sefukwa aka na ya ọdụrọ good. Mana chief agụụ kwesịrị igbu dibịa dibịa agụụ kwesịkwara igbu dibịa one side kwaro the other side agụụ ekwesịghị igbu ya maka na ihe m na-anụ ndị nna nna ha na gboo na ndị mere ije na iwe ka ọkọgide ka ọkọ na-akpa dibịa ihe eji kwuo udo nke a bụ by dibịa na-egbu ọkụkọ dibịa na-akọ ugbo ịbịakwa be dibịa opekete mpe aga ọchụ ndị bịa nwaanyị ya weta mba ji n'ime ime ọba shiere ọya abịa ka o rie mana kịta ọ bụ oriri mba ji ka anyị nọ ibe m na-eche ka ha si họteelụ unu a na-ere pleti nri 25,000 naira isi m bịa tọ na oriri mba ji ọya bụ ihe a so ụwa wagwa anya ihe atagharịgwo maka na ụnụwa bụ ndị dibịa adịghị emezi research ka a chọpụta ụmụ ihe ga-eme ụwa dị mfe onye ọbụla na-echezi nke bịara n'obodo ndị ọcha anyị na-eme research emekwa ka a chọpụta mana nsogbu bụ ka na-ego anyị ga-eji kwado ya chizani ka m gwa gị ọ nwere ihe ma anaghị achọ nkwu na redio ihe asịsị bido kwuo okwu india m njere ihe mana amụgachi m ọgwụ anụwa niile a na-ele n'oyibo a na-arị ampiclos nwanne ebe a ma ihe eji arụ ya any antibiotic ama m ihe eji arụ ya ekwubeghị m ihe a na redio mana ihe ji m bụ ego ọ bụ na m nwere ego trata meshin ya mepee kọmpani na ihe wetacha akwụkwọ niile zuru mkpeshi na ga-eweta mbido kwe ga na-ewe ndị mmadụ ọrụ ogo nwa mmanụ m na-akwuru ihe a bifọ ka ọ jụcha ma ajụ bịa ebe a mechaa fọm Abuja dị masị ya ga-akwado nwa ya achị na Ojiriva ya ga-eme nke injin bụ ego nechara ma ama ha bete ga-enye kọntaktị ịchọ onye fon nọmbas ndị na-ebe iwe ka isi wetie na-ejego many countries ya ọ dịkwu mana India ịchọ ha evunete ọ dị ka a ga-eri ego mkpọrọ ije na tempụl anyị ịkwụ ụgwọ ebe a na ebe onye isi n'ebe a na ebe akpọ ha ekwu ụbọchị ọ ga-ala ndị akwụghị ha ụgwọ ọla ndị evute ya chiama na ego akpọrọ milion ebe ka ndị seri ahụbego milion anya ebe akwụ m nke akwụrụ m erizie ya ebe ka m ga-esi weta nke ga-ejigo njin bụ ndị bịa n'ime ife na-ajụ ife ajụ ọ ga-evute m njin otu isi emere ndị ọzọ ka ọ dịrị ha mba ndị na-emekwa ụdị nke evute njin kwa ndị oshi ọkwa bụ ọgwụ ndị oshi a na-ekwu ebe ọ bụla anyị nọzara ebe a ihe ajụ n'obodo oyibo hete njiri funete ebe a ọkwa oshi kriminal aka m adọkwa ya ọ dị ma chief ka anyị na-achị azụ n'ebe anyị na-ekwu ndị nọ na ihe isi ike a na-emegbu n'ụzọ dị ewe ndị na-ebe akwa oge niile maka na enwe onye na-ekwuchitara ha mana ha ga-achọ ịbịa n'ụfọ ndị dịka ma ọ bụ ndị ga-enye m aka fọ ndị ga-emere ha mana mmụọ mana a na-ekwu na ụdị ego na ha ga-ejide n'ego onye ụbịam ji eje na-emegbu ndị ezi ebe ọ ga-eji weta ego ọkwa ya mere na ụfọdụ tọrọ na ụbịam a sị na enweghị ha ga-eme a kedu ka ị ga-esi ụdị mmadụ gị bụ onye isi ndị task force bụkwara isi ndị dibịa ga-esi nyere ndị niile a na-emegbu aka n'ụzọ dị iche iche a ji emegbu ha ma ndị a nara ana ma ndị eriri ego ha sị na enweghị ha na-eme ma ndị rụrụ ya na mmadụ rụrụ ọrụ ma ndị gbachara odibo ekwesịrị ime kedu ka ị ga-esi kedu ka ụdị ndị a ga-esi wee weta oke ha abịa na nke a mkpa m na-ekwe mmadụ ọbụla bịara be m na workmanship anaghị esere m na mmadụ mana ọ bụrụ na ngote ihe eji arụ ọrụ ọ ya eji aka ego onye ma ọ bụ ihe echekwe ụmụ ọrụ m chekwe weta ya eje go onye ogo materials si m na ejighị ego workmanship onye ha ese m na ya ihe dị m mkpa bụ ihe ahụ ọ chọrọ ya wetie ọ wetakwu ya ọ bụrụ ezigbo mmadụ ọ ga-amakwa na mmere ihe ọ bụ okwere ezigbo mmadụ o rie ya ọwa ihe o mee Chukwu ka ga-eji kwere atọpụrụ m ogologo ndụ n'elu ndị maka adị m shọ nke a ndị nyekwuru aka ebukwa ibu mana ọ bụrụ na onye abịasị m na ejighị ego ngote ihe na ejighị ego ngote workmanship eji oke ma akpọ ya nwoke ma ọza m na-enye nri na-eweta ọnụ ya nso isiokwu ịma ndị eje na ọ na Abuja isisi kịtaweri ebe a ya ewere ọnụ iwu ya ewekete nso mmiri bụ onye ga-egotereta ihe eji rụrụ ya ọrụ ma ya ụza na workmanship ka ọ sị m na ọ dụbọ nke a ma nsezi okwu akpawa nke a ma chief ihe ọzọ bụ na ọ bụghị ajụjụ niile ka ụfọdụ nwere ike ịjụta a ga-achọ ịma akara ekwentị gị ụfọdụ bụ maka anyị na-ekwutacha ha ụfọdụ nsogbu dị n'ụwa ahụ ọ karịrị akarị ihe a na-akpọ m na fon agba m ọ dị too much onwe ndị na-ajụkọta onwe nke si na anya gbasavụrụ ọga 14 years na o setụrụ ihe
na oge no otu nzuzo idi nesi na o meziri njisetu obozo ebo ya vu 20 million nyawa na aju si na ya ejegwe na arụshi ise ihugwe ya so ihe nji na-ekwu ya bụ na ụzọ esi azọfụta mmadụ buru ibu na ọ bụ ya achọta ụzọ ya achọta ụzọ onye chọsịrị ịjụ ajụjụ kedu akara ekwentị ya ga-eji akara ekwentị m ya ga-eji kpọọ m na fon weta m bụ 080 56 78 1241 080 56 78 1241 nwanne ya bụ 070 35 38 39 80 080 ya bụ 35 38 39 80 WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ọ nọmba ị ga-eji weta m dị ya. ma chief ị kwutara okwu maka na aka ịchịkọtabazi ya ọnụ ndụmọdụ ị ga-enye ndị na-eri oke mmadụ ụfọdụ ga-afụ ya oke ya ọ sị na enwe ihe ọ ga-eme na ya ji ego ya okwuo ya eje kpọchie ezinụlọ ya. Ụfọdụ bụ ndị nagoro ndị mmadụ oke ha n'ụzọ dị iche iche na-emekwanụ nganga n'ime ya. Kedu ndụmọdụ ị ga-enye ndị mmadụ gbasara iri oke mmadụ? Ndụmọdụ na-enye ndị na-anara mmadụ ihe ha n'ike n'ụdị na onweghị ihe ha ga-eme ma n'ụdị na onweghị ga-ekwuru ha. Ndị a chegherie nchegherie na-ekwu abụghịkwa mgbe mmadụ nwụrụ ka eji echegherie, ọkwa mgbe ya nọ ndụ ọ ya chegherie ọ dụghọ mma. Ọ bụghịkwa ihe niile o mere kịta ka ọ ga-ata ahụhụ ya kịta. O nweghị na onye bịa n'ụwa amụrụ na-ama nwụ anwụ ma mụ nwanne ebe a ma mmadụ onye ọbụla bịa n'ụwa ga-anwụrịrị anwụ. Na mmadụ adịkata ndị n'ụwa ahụbeghị onye gere 500 years ọtọ mechekwa n'ọgwụ. Akụ na ụba na ihe anyị na-azọkọrọ kpakọrọ nta kpakọrọ nke kpaka ihe a ka dịtakwara ebe ọ dị. Ihe onye eri ka o bu na ọ dị ka mụ na ụmụnne ebe a bụchachie ma na niile bụ ọ ka chikwe enweghị m ego mana ego a ga-ada amafu m obu because ama m ihe a na-eme emete ya mana achọghị m ya. You cannot force me. Anọrọ m onwe m ọ na-mkpachatakparị zuoro m sọfa na m na-ahụ ihe m na-eri adị m oke. Kedu akara ekwentị ndị a na-emegbu emegbu ga-eji wee jụọ ajụjụ maka enyemaka? Akara ekwentị m a kemgbe fon bụ resist na Naịjirịa ya ka m na-eyuzuruo taa echenjibeghị m ihe emebeghị m welcome back ofubeghị egwu 080 56 78 1241 080 56 78 1241 1 year 070 35 38 39 80 070 35 38 39 80. WhatsApp number ma ị chọọ isend ihe ọdaga 080 86 26 52 30 080 86 26 52 30 WhatsApp number. Ọ dị mma ndị be anyị, ọ bụ Chief Okafor onye isi ndị dibịa n'obodo Enugu ka ịnụsịrị akara ekwentị nwere ike iji wee jụ ya jụọ ọkachasị gịwa nọ na ọnọdụ dị iche iche a na-emegbu wee na-ekwu na ewere mmadụ. Ọ bụkwa ya bụ onye isi ndị herbalist, ya bụ na task force ndị herbalist niile nọ n'ala Igbo. Ewezi ka o si dị ịkpọza na akara ekwentị ahụ nke ị nọrọ wee na-asị Chief na ọ ga-adịrị gị na mma, udo dịkwara gị na maka na ọlụ ọbụkwa obere ọlụ ịgba maka ndị adịgboroja
agba maka ndị enyi dị gbakwa maka ezinụlọ wee chọbakwa ego nke gị mana ihe anyị na-emere ndị ọzọ ihe a na-ama jinọkọ na akpa dibịa a ga-amakwa ka a ga-esi wee mee ya daalụ rinne ọ dị mma daalụ